na-ekwe akụọ n'ama gbaa onye ka tụrụ ọgọ n'ukwu egbugbu ewe niile mma tọwọrọ nwata siri egbe ndụrụ ọkụ ya gbakwa n'ọsọ ya gee ntị ka ọnụ ka ụdị ya na ha ichie emezuo nwa okoye emesuo perikom okoye arụsị maka jawa n'ọfọ Igbo land egbe iru ụka mụ ma ọ dara ha na-ekpe iwere ya akịrịka ajọ nwa siri Owere ba nne ya hụọ Oliko na-ezu egusi ego debe ebute echi ọma nzu ozi ezu esi na mmadụ zu ịbụrụ abụ na-eme elika mana ọbụla mmadụ na ị ga-ego desa n'ụlọ gị sọ gị nwa bi ofue na-achịkwa n'ọrụ mmadụ na-ezuri ya ọbụla mmadụ na-ezu ya ụfọdụ bụ agwụ na agwụ ma gị na imere ibe dị na ya a na-enwe agwụ oyibo a na-enwe agwụ Igbo ụfọdụ ga agwụ ma n'oyibo agwụ oyibo ka a na-akpọ pastọ ụfọdụ ama akwa nke ahụ ọnwa gị asị na ihe alụ akwụkwọ mana ihe ejekọba aka pastọ na dibịa pancha bụ ofu nwere agwụ ya amaghị ọmaghị na-egwu ekpiri mmadụ na highlife nwere agwụ ya amụkwa agwụ ebo bụ ụzọ na-abụ agwụ ebo nkwa ndị agwụ ebo ya ga-ama afọ abụrụ dọkịta fa na-eme ọpụreshọn fa na-awa afọ ndị ahụ ka abụ na-enye ọgwụ dị iche iche ya bụkwa dibịa onwere ihe dị iche dibịa na ụka na dọkịta oyibo na dọkịta Igbo onwere ibe dị iche fashion niile bụsị abụ na nkọwa gị achọ ịgwa m na dibịa na agwụ bụ otu ihe dibịa dibịa bụ agwụ ka ọ na-agwụ mmalite dibịa ọ na-ama mmadụ n'ụdị dị iche iche onwe ndị agwụ ma na ịzụ abịa onwe ndị agwụ ma na ịlụ ọrụ aka onye abụrụsị ọrụ aka ọ mazị ebe mmadụ bịa mụọ ọlụsị ọrụ a na-agba ya nkiri fashion niile bụ agwụ maka na mma akụzigori ya ọrụ so agwụ na ama mmadụ n'ụdị n'ụdị ya ga bụrụ ekpepụta echi asị gị na ihe alụ agwụ ịlabụ ivi na-eme natachi be emewe dibịa ntụ ọnụ ka ọ bụ kwado agwụ gị ije na-azụ abịa na-azụ agwụ na ama mmadụ n'ụdị n'ụdị ọma gị na-abịa ịzụwa abịa nwere ya aka gị ma ndị dibịa na-alụ agwụ gịnị ka anyị chere ọ bụ etu isi ka ụgwa na ọbụla mmadụ ndị dibịa na-alụ agwụ bụ akpịlị onye bụ mmadụ iribe maka ego maka afụgo ụfọdụ agwụ na-enye gị nsogbu babezasị gị weta miliọn weta thousands ka eje lụọrụ gị agwụ alụsịalụ gị agwụ afụ ọma ngaziri ọrụ gị duto na ịlụ agwụ adịrọ dibịa ndị na-alụ ọgwụ bụ ndị obodo onye bido nwere ike ịgba ọla n'eze na-esonyela anyị na-esonyela anyị na Smart Gabigo Entertainment TV our YouTube channel Smart Gabigo Production esonyela anyị ihe ya ekwukarị nna a ga-ekwube gbasa ma mmiri ma ọgwụ ife ka ekwuri nna ma ibe bụ osu ife ka ekwuri nna maka ndị na-amara ya ka fa mara ya mana ọma mbọzi taa anyị eri ọna ma chi efo daalụ ọna netufuru oge tupu anyị asachi akwa nke taa ndị na-asị na agbaji ọsọ dibịa agbaje ka ihe ghọtara n'okwu ahụ nna m nwere experience nne ga na-akpọ ịgbapụ ọsọ agwụ bụ ya bụ ịmụ dibịa a na-amụ ya maka dibịa amaghị ịpụta na nlọ a na-egosi gị abịa egosisi gị abịa ahụ ịma nwere ibe ya eji ewe eme mana mgbe ị gbapụrụ ọsọ gbanaga ebe mmadụ a na-egosi gị abịa ahụ onye abịa na-asị gị na ebe abịa na-alụ na ebe ọ na-alụ maka ụfọdụ sị na ada amụrụ dibịa ahụ a na-amụ ya ka esi amụ ya bụ ọma gị ịgbapụ ọsọ agwụ ya bụ ihe ji agbapụ ya bụ ewu na ọkụkọ ijee na be dibịa ahụ dibịa gburu ewu na ọkụkọ ahụ o jee na agwụ ya gbakwa ndị agwụ na ngwa ya gbata ọsọ agwụ kpokwu agwụ gị alụkọwalụ ọnụ ịpụtazi ihe echi nọ na nlọ egosi gị abịa ịpụta ụtụkọta abịa ahụ gosi ya ọgwa gị na ebe eji ya alụ onye bụ na mmadụ na-agbapụ ọsọ agwụ mana ụfọdụ gị taa ma agwa amafa ma agwa amafa fa agbapụ ọsọ agwụ ha sị na ego erika na dibịa obe ndị mmadụ anyị okwu na-ebu ụwa mana ndị ike mbute ị garụ na dibịa bụ ndụ ka ọ na-asọ mana ikwukọ na ike mbute na anwụkwa ọsụsọ ya bụ ka ya akọwasị na ọ dị n'iru ka mgbaga ka ọ bụ si emebi ihe ya ma onye butasị ma ọnwụ ya otu ihe obodo ikorobịa ịgbaala ọhụrụ ife na-eweta ibe n'eziokwu anyị ka na-anọrị
unu ametụkwana gịnị die unu aka don't touch the die anyị na-abịakwa n'ụbọchị edere anyị daalụnụ na-ekwe akụọ n'ama gbaa onye ka atụrụ ọgọ n'ukwu egbugbu ewe niile mma tọwọrọ nwata siri egbe ndụrụ ọkụ ya gbakwa n'ọsọ ya gee ntị ka ọnụ ka ụdị ya na ha ichie emezuo nwa okoye emesuo periko ma okoye arụsị maka jawa n'ọfọ Igbo land egbe iru ụka mụ ma ọ dara ha na-ekpe iwere ya akịrịka